Nke onye chiri na zere. O nwere ife oke sị ka m kụziere unu maka ndị a na-achọ ịna oge mmemme, ndị nke ga-agba n'okporo ụzọ, ma ife ndị a niile nke na-emegasị na n'obodo anyị bụ Naijiria, bụla ala Igbo, a na-egbu ndị mmadụ aghara aghara. Oke wee sị m ka m kụziere unu ihe a ka unu wee na-echekwaba onwe unu, ka ndị anụnwa, ka ife ndị a na-emenụ ghara ịbịa na ụzọ gị, ka ngụa na onwe gị ghara ịkpọpụ ya ihu. And ihe ndị ihe m na-akụzi ga-abara uru ọfụma bụ ndị anaghị afụtọsị aka n'ọgwụ, anaghị etinye aka n'ihe ọjọọ, anaghị emegide mmadụ, nọọ ndị ọ ga-arụrụ ọrụ ọfụma. Achọrọ m ka ị gaa ka ị weta ose ọjị, ịmụ ose ọjị. Ọ bụrụ na ị weta ose ọjị, buru ụzọ gwa ya okwu ihe ọ ga-emerụ gị before i mepee ya. Iweta ose ọjị, ị sị ya na ị na-akwado mmemme, ị na-akwado ịna uno ihe ọgbụgba mmemme ị ga-eje, na ịchọ ka o dubere gị okporo ụzọ niile, hubere gị isi. Ị sị ya na ose ọjị na ịdị eje ije ifere na chekwaba gị, na-ekwera ka ịdanye n'aka ndị ajọ mmadụ, ekwera ka ịdaba na moto ga-enwe nsogbu, na wepụrụ ihe ndị a n'ụzọ ndụ gị, na ose ọjị na ịdị eje ije ifere. Ikwucha ihe niile ị chọrọ ka o meelu gị, iwefee ya azụ wee mepee. Emepere na ya n'ihu, maka imepee ya ilu, ọ ga-arụ ọrụ ihe ndị oyibo na-akpọ ọma ndị powerful magical power ọmama nwunye. Ka ọ bụ na imepe ya n'ihu, ị ga-ewe gị ya n'azụ wee mepee ya. Mgbe i mepee ya n'azụ ahụ, iwepụta ya otu a ka ọ ga-adị ka iwepụta ya. Then i were tinye n'akpa gị ebe ọbụla ị na-eje, ma ị na-ana moto ọbụla ị chọrọ, ebe ọbụla ị chọrọ ije, were ya tinye n'akpa gị. Mee ka ensure na ọ na-adụ with, ọ bụrụ na purse gị maọbụ n'akpa gị, na-eke sure na ọ so ga-eje ebe ọbụla ị na-eje n'oge a, maka ihe ga-eme dịkwa too much. Na ọ bụ eme oke ji wesị m ka m kụziere unu ihe a ka unu wee chekwaa onwe unu. And ndị ọ ga-abara uru, ndị na-akwụwa aka ha ọtọ ka ọ ga-abara, ọ ga-arụrụ ọrụ ọfụma, ka ị ghara izu ihe ọjọọ, ka ihe ọjọọ ghara izukwa gị. Ọ bụ eme oke ji wesị m ka m kụziere unu ihe a ka unu were ya wee na-echekwa onwe ebe ọbụla ị na-eje. Ịchọkwara ịpụgodi, iwere itinye n'aka gị, ọ bụrụ na mkpụrụ 7 ma ọ bụ 3, ọ bụrụ aida na ikwuru okwu sị ka ebe ọbụla ị na-eje ka ije na ya bata n'udo, ihe abata n'udo, na ihe ọjọọ amakpọ gị iru, na gị nwa amakpọkwa ihe ọjọọ iru, itinye ya n'ọnụ taa ya, ma ọ bụ ịtacha ya ino ya, ma ọ bụ igbufuo ya n'ikuku four times. Ị na-eme nke a, ị ga-afụ nwere ihe ga-eme gị, ga-ezu ife ọzọ, ife ọzọ ama nzu gị. Daalụ.